Ụmụ akwụkwọ, ụtụtụ ọma. Good morning, students. Anyị amụgokwali mkpụrụ abịdịị 27. We have already learnt 27 Igbo alphabets. N'ife nkili nke tata, anyị ga-amụ mkpụrụ abịdịị 7 ndị a: O, Ọ, P, R, S, Sh, T. In this video, we are going to study another seven alphabets, which are O, Ọ, P, R, S, Sh, T. Ịkpọpụta mkpụrụ abịdịị ndị a na okwu eji wee mebe. Pronouncing the Igbo alphabets with their words. O, O, oroma, orange. Ọ, Ọ, ọkụkọ, chicken. P, P, pịa, frog. R, R, rapụ, overlook. S, S, sie, cook. Sh, Sh, ịsha. T, T, tie, beat.